asụ gị gbasara okwu a Bwala kwuru ka anyị mara kene ma o nwere omede na ya. Bwala Bwala ka anyị na-agba gị Bwala. Bwala jụrụ ajụjụ ya sọ AI. Ya sị I didn't say so. Okay. Ọwụ ọmụnwa kwuru. Agwa ya sọ kwa gị nwa onye kpọrọ gị nwa onye na-akparị onye isi ala Bola Tinubu. Ya sị no ọwụ ọmụnwa. Play ikwa video. So nyere ihe ya sị it's not to me. Evidence choko. Mana ka anyị wega nke ahụ n'akụkụ. Okay. I kwenyere n'okwu a Bwala kwuru. Onye ntuziaka onye isi ala Tinubu. I kwenyere n'okwu o kwuru. Okay. Asị gị nọrọ na Nigeria ka akpọwa gị puku naira 60,000 naira kwa ọnwa ma ọ bụ gị gaa mba ofesi ka akpọwa gị puku pounds abụọ na narị pounds isii bụ 2,600 pounds ma ọ bụkwanụ puku pounds abụọ na narị pounds asatọ na narị pounds asatọ bụ 2,800 pounds kwa ọnwa. Kedu nke ga-akaara gị mma? Ọ ga-akara m mma na ngara mba ofesi. Lenu Bwala lenu onye kwuru okwu a lenu ya gaa na Facebook anyị. Ị gaa na Facebook anyị onye na-amaghị onye Bwala bụ ị ga-ahụkwa Bwala. Esela ọ ga-akara gị mma. Ọ ga-akara m mma. Uche ịma onye ọ gajiri nwe mba. Okay. Akwa ịhụnụ ya 60,000 naira. Gị ji ya compare wara almost 5 million. 5 million. Na mba ofesi. Ha. Mana ka o nwekwara ike omedi n'okwu okwere. Gode! Ya bụrụ na ị nwere osisi ị ga-agbalị nnọọ bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gawa na Facebook egbudo oge ị na-ele TV ebe ahụ anyị na-akọ akụkọ a gị na-ahụkwa ya n'anya gị go to Facebook iruo Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM jiri capital letter dee ya Eko FM kliki ịkpam ka ị na-ekiri anyị amami na ghọta ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Vanguard gezie ntị. Ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na steeti Ọyọ. Ndị oyi ọha egwu terọrist tọrọla ndị a eyiela egwu igbucha ha niile ma ndị agha ala anyị nye ha nsogbu ka onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị bụ General Christopher Musa kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmadụ dị 600 people atụfuola ndụ ha na mba DR Congo n'ihi ntiwapụ ọrịa Ebola tiwapụrụ na mba ahụ. Zabi Alonso amalitela ọrụ ozugbo dịka onye nkụzi otu egwuregwu bọọlụ Chelsea bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmiri anwakpala anwa baa Peter Obi na El-Rufai na ntị ka Atiku dọrọ Tinubu aka na ntị. Nwafọ Nigeria ọbụla a na-akpọ puku naira 60 bụ 60,000 naira ka mma karịa onye bi na mba ofesi ka Bwala kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na unu ejikwala ndị uwe ojii steeti bụ steeti polis ji na-egwu ndọrọndọrọ ọchịchị ka Natasha dọrọ aka na ntị. Ajụrụ m ịkpụ narị nde naira atọ 300 million naira ndị ntọrọ mmadụ tọrọla nwanne m nwoke n'afọ 2019 gwara m sị m kpụọ ka gọvanọ steeti Zamfara bụ Dawud Lawal kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmadụ ruru 4,000 nearly 4,000 people atụfuola ndụ ha n'ala ọma jijiji mere na mba Venezuela. Mbappe sụnyere goal
dịka mba France ji ọkpụ goolu abụọ a na-asataghị ọbụla dị otu ji merie mba Morocco ma si otu a tozuo oke n'ogo semifinal nke amamaka iko mba ụwa bụ World Cup nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a. Inyocha ekwentị ndị mmadụ ebe a na-enyeghị gị ikike ime nke a ezighị ezi n'iwu ka ndị uwe ojii steeti Plateau gwara ndị ọrụ ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye archbishop ụka katọlik na Benin anwụọla dịka ọ fọdụrụ naanị otu ọnwa ka ọ laa ezumike nka. Agaghị m agba n'azụ refuo nkwenye ndị Naịjirịa nwere n'ebe m nọ. Ụkpụrụ niile m ji bata n'ọchịchị ga-amịtara ndị Naịjirịa mkpụrụ dị mma n'oge na-adịghị anya ka onyeisiala Tinubu kwuru, bụ akụkọ na-ada rịkọrịkọ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu na ndị isi ọrụ nchekwa enwere n'ala anyị enwe na nzukọ na-Aso Rock dị n'Abuja n'ihi ọnọdụ enweghị nchekwa. Unu ejikwala maka ego refuo PVC ụnọ ka Adeleke bụ gọvanọ steeti Ọshụn gwara ndị steeti Ọshụn. Agba nke ọzọ another batch bụ ụmụafọ Naịjirịa esi na mba South Africa bulọta awụọla ọkpa jam na steeti Lagos bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ahọpụtala onye ogbu bọọlụ si mba Portugal igbu bọọlụ ga-adị n'etiti mba Argentina na mba Switzerland. Ndume akwadola ya bụ iwu onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị nyere si ahụ ndị oyi ọha egwu terọrist si gbagbuo ha n'otu ntabi anya. Ndume akwadola ya kwa ya. Ndume si ya ma sọpọtụla ya. Ahead at least enwere onye ọnụ na-eru n'okwu sọpọtụrụ ya ma mewatara ka maka echi uche ahọpụtala onye ogbu bọọlụ si mba Portugal igbu bọọlụ ga-adị n'etiti mba Argentina na mba Switzerland. Ọ dị egwu. Uche wahala de o. Mmiri ga-ezo. Anwụ ga-achakwa. Ama m na aghọta ebe anyị na-aga. Ahụchara onye a ga-ahọpụta ya bụrụ nwanne si Ronaldo. Ya bụrụ nwanne si Ronaldo ka ahọpụtara si ya bịa gbuo ya Messi bọọlụ. All right. With the look we know the judge. Anyị ga-ele ka ọ ga-esi aga. Mana otu ọbụla ọ dịrị ala ama meri Argentina ndị mmadụ ga-asị na ọrụ dịrị. Ndị mmadụ ga-asị na ọ gele ọrụ dịrị n'ihi ya nwụrụ FIFA. Agaghị m ekwe kama m aga họrọ onye refri isi ọgbakọ ya agagbuo bọọlụ ahụ ka ọ dị ahọpụtala onye ogbu ka ọ dị agba nke abụọ another batch bụ ụmụafọ Naịjirịa esi na mba South Africa bulọta. Akụkọ akọọla na ha wụọla ọkpa jam na steeti Lagos. Una welcome. Onye isi ala anyị bụ Bola Ahmed Tinubu apụtala kwuo na ọ gaghị agba n'azụ refuo nkwenye ndị Naịjirịa nwere n'ebe ọ nọ n'okporo niile o ji bata n'ọchịchị na anyị nwee ndidi na ọ ga-amịtara anyị mkpụrụ dị mma n'oge na-adịghị anya. Nye onye na-amaghị ọchịchị onye isi ala Tinubu ọchịchị ya nke mbụ agba ya achịchị ya first tenọ ya ọ fọrọ ọnwa ole na ole ya agụ mana ọ sị anyị nwewakwa ndidi ama mme na-aghọta ebe anyị na-aga. Onye isi ala sị anyị ma egene anyị nwewakwa ndidi. Uche Tinubu na ndị isi ọrụ nchekwa enwere n'ala anyị enwe n'ọgbakọ na Aso Rock ịghọtala mmanụ m maka enwe nchekwa nọ n'ala anyị. Ịma ọtụtụ ndị Naịjirịa mgbe ụfọdụ ịgwa ha na enwe n'ọgbakọ dị otu ọ naghịzi eme uvu ha maka na ha nụkọtala ihe a ike agwụ eji ole nne gị kọkọrọ nye ndị na-amaghị
ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọla na steeti Ọyọ ka nọkwa n'aka ndị tọrọla ha ruo taa. Okay. Ọ na ha erula izuụka asatọ 8 weeks. And ha yi gezi egwu igbuchi ha niile o. Eji ole nne gị kọkọrọrọ ịma na nso nso a ka otu pati Allied People's Movement APM bịara pụta na-agba onyeisiala Bola Tinubu n'ọkwa onye na-aga ubi gawa ubi si ndị nọ n'ụlọ agawala m ya lọtawa ndị nọ n'ụlọ si ya nnọọ. Welcome. Na mgbe ọ na-aga ubi a ọ gwara anyị na ọ gawala ya na anyị mewa sacrifice which we have been sacrificing. Mgbe ahụ o tiri subsidy is gone. Ihe niile a, you know. That three words dosara anyị n'ọnọdụ a. Subsidy is gone. The first comment n'ọnwa Mee ya sịrị ihe niile. Otu pati APM wee na-abụ onye isi ala Tinubu ịkara ịpụtanụ bịa kọrọ ndị Naijiria ji nwayọọ kọwara ha si lekwa ama mme na aghọta ego ole anyị nwetara na subsidi a ego ole anyị mefurula ka ha nwee ike nọrọ na the same page. Mana kemgbe esi iwepụrụ ego subsidi a o nwebeghị mgbe ị kpatara akụkọ kọrọ anyị si lekwa ego ole anyị realizere lee ego ole anyị mefuru. Uche ịnụgodo m lekwa ego ole batara nọ enwere otu ihe ndị ọzọ ị gaghị ama otu ego ahụ si gaa ego dị otu a batara but ka otu esi mefuo ya. Mbappe sụnyere goolu dịka mba France ji ọkpọ goolu abụọ a na-asataghị ọbụla dị otu ji merie mba Morocco ma si otu a tozuo oke n'ogo semi-final nke amamaka iko mba ụwa bụ World Cup nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a. Mbappe a na-enye nsogbu. Mbappe a na-enye nsogbu. Nwa na-enye nsogbu. Nwa na-enye nsogbu. Ọ dị ego. Kode lanyela akpụkpọ akụkọ Daily Post. Gezie ntị. Ọtụtụ ọdụ ebe a na-ere mmanụ ụgbọala n'ala anyị akpọchiela ọdụ mmanụ ụgbọala ha dịka ha nụrụ kepu na ọnụ ego eji ebute mmanụ ụgbọala ga-emecha gbago nke ọjọọ ya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 mmiri anwakpala anwa baa Peter Obi ntị ka Atiku dọrọ Tinubu n'ọchịchị etiti aka na ntị. Gọọmenti mba Amerịka agbaala n'anwụ aha ụmụ afọ Naịjirịa dị 124 bụ ndị ha ga-agbara ụgbọ nwamkpi kpọlata ha n'ala anyị bụ Naịjirịa. 2027 ọ bụghị mụnwa ga-akpọnye onye ga-eji ọkọlọtọ otu pati APC azọkwa gọvanọ steeti Borno onye ga-abụ osote ya ka gọvanọ Zulu mkpụrụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ gụchala naanị ndị ndọrọndọrọ ọchịchị ụjọ na-anaghị atụ na-esonyere otu pati African Democratic Congress bụ ADC katambuwe alụkpụrụ. 2027 ndị opposition kwesịrị ịbịakọta ọnụ nọrọ n'okpuru Peter Obi ka Aisha Yusufu kpụrụ. Nọkwa mmadụ abụọ kpọrọ aha ha na Fubara na-erikọ ma na-aṅụkọ agbahapụla Fubara ma sonyere Wike. Akụkọ a nụrụ ekwuola na ntiwapụ ọrịa ọnyụnyụ na ọgbụgbọ kolera tiwapụrụ na steeti Borno egbuola ndị agha isi ekpe ọmụ isiwapụ 9 bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọgbọ na-agba ọkada na steeti Delta atọrọla obere nwatakịrị dị afọ 3 enyefere ya n'aka si lekọtawa. Amụma otu pati APC na-ama bụ ịtọhapụ El-Rufai ma emechaa ntuliaka elu afọ 2027 ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post
ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ mmadụ dị nde 2.3 2.3 million people bụ ndị debanyere aha ha ịtụ vootu bụ ndị tozuru oke ịtụ vootu na ntuliaka elu gọvanọ a ga-eme na steeti Ọshụn ka INEC kwuru 2027 ịkwado Tinubu ọdịnihu gị ga-amagbu onwe ya na mma fuchọ gị ga-adịkwu bright ka akpabio gwara ndị Naijiria na-emikpu kwa ụbọchị ọbụla ebe ihe ka otu pati APC mkpa agbụchala ntuliaka elu afọ 2027 ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru. Where is the lie? Jide okwu gị ka anyị gaa n'akwụkwọ akụkọ Punch maka na akụkọ mere nwafọ Naijiria bi na mba UK na-eri ụgwọ ọnwa 2,600 pounds anaghị eme nke ọma karịa nwafọ Naijiria bi na Naijiria na-eri ụgwọ ọnwa puku naira 60 bụ 60,000 naira ka Bwala kwuru bụ akụkọ mbụ na-ada na wao n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị na-erizi ụgwọ ọnwa 100,000 naira ka onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị bụ General Christopher Musa kwuru. EFCC adọkpụrụla ndị ndu otu mieti ala. EFCC adọkpụrụla onye ndu otu mieti ala bụ Bello Bodejogo ụlọikpe n'ihi ebubo ịtapi ego dị nde $2.33 $2.33 million bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ ga-ara ahụ otu pati PDP inweta mmeri na ntuliaka elu onyeisiala afọ 2027 ka Wike kwuru. Ndị na-azụbu ahịa mgbe Tinubu na-abatabeghị n'ọkwa ọchịchị na-erezi kunikuni ugbu a ka Peter Obi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ukporo njibata n'ọchịchị ga-emetụtacha ndị Naijiria niile ka Tinubu kwuru. O metụtala anyị. O metụtara m. Uche afọ ahụ na m dagadie. Then go feel it. Then go where? That's then go feel it. Way, then go where? Say then go feel it. Way, then go where? I said then go feel it. Then go feel it. Then go where? Amamela wata. Onyeisiala ọ na-emetụta anyị we know. They reach me everywhere. They touch me everywhere. Ikwesị anyị nwa mana ọ na-emetụta anyị they affect us. Ka the Peter Obi ekwuola na ndị na-azụbu ahịa businessmen before kunikuni ka ha na-erezi na-azụ ahịa kpọrọ aha before shop na-echu ereduzuola ha to ndị na-erezi gịnị kunikuni ihe aka Peter Obi gwara anyị nwezi mochi ha migi amami na wata ebe anyị na-aga nye onye ọbụla nọ n'otu pati PDP your fellow member. Okay. Uche, party ke ya maka ọ na I don't know. Mana Wike apụtala kwuo ya n'eziwara awa. Okay. Na ka o si ahụ ihe si aga na PDP agaghị enwetanwu mmeri na ntuliaka elu onyeisiala afọ 2027. N'ihi ya bụrụ na ị nọ na PDP Wike ma ihe o ji bịa kwuo ihe ọ bịara rụtụ ya aka na ha kwesịrị ịbịakọta ọnụ ka igurube ya bụ mma mere ya onwe ike gba ọfụfụ mana nke a wee nwere PDP Wike nwee PDP Turaki nwekwa PDP another one e nwere another person again. Ọ dị ego ka ọ dị nwaanyị ọma onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị bụ General Christopher Musa pụtala kwuo na ndị agha ala anyị a na-akụzi ha minimum a na-akpọ ha bụzi 100,000 naira 100,000 naira. What figure of speech is that? Onye agha ka ọnụ na-akpọ 100,000 ministers ego ole ka ha na-eri? Onye agha na-echekwa ndụ gị na-echekwa ndụ. No, ka anyị kọọranụ gị aka General Christopher ka anyị kọọrọ n'aka ọ gwụrụ agwụ 100,000 for a soldier na risk ndụ ya. It's very poor. Very
very ka poor. ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharịla agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ ogbunigwe ahụ bụ ala kporo na onye Naijiria na-enwe afọ Naijiria na-eri 60,000 naira ka mma karịa nwafọ Naijiria bi na mba ofesi na-eri 2,600 pounds. Mgbe anyị gbariri ya anyị na-ahụ close to 5 million naira si gị nyerekwa anyị aka gbarie ka anyị marakwa ma anyị nọ na the same page. Anyị wee na-asị gị na-ajụ gị asị gị nọrọ na mba ofesi riwa 2,600 pounds na gị nọrọ n'obodo anyị bụ Naijiria ka akpọwa gị 60,000 naira kedu nke ị ga-ahọrọ? Ya bụrụ na ị nwere ọsịsa gaa na WhatsApp anyị, gaa na Facebook anyị, zibatara anyị ozi, anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya n'ụtụtụ a ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM. Ike agwụla. Hello there.
ya bụrụ na ị ga-echeta o nwere mgbe ha na-agba Bwala ajụjụ ọnụ Bwala ọkwa gị makụrụ ihe akpọgide onye isi ala Tinubu ya sị ọwụ ọmụnwa mbaba egosikwa ihe onyonyo so onye ri ihe a ya sị ọwụ ọmụnwa AI ike agwụla fale ike agwụla ya bụ Bwala na-ekwu ekwu ya apụtala kwuo na nwa afọ Naijiria bi na mba Naijiria na-eri ụgwọ ọnwa puku naira 60 bụ 60,000 naira na ya ka mma karịa nwa afọ Naijiria bi na mba ofesi a na-akpọ ihe dịka puku pounds abụọ na narị pounds 6 2,600 pounds maọbụkwanụ nwa afọ Naijiria bi na mba ndị ọzọ a na-akpọ puku pounds abụọ na narị pounds asato 2,800 pounds almost 5 million naira. Amami na wata anyị wee na-ajụ gị ikpenyere n'okwu Bwala kwuru asị gị nọrọ na Naijiria ka a na-akpọ gị 60,000 naira maọbụ gị gaa na mba ofesi ka a na-akpọ gị 2,600 pounds kedu nke ị ga-ahọrọ o ruo n'omume ya bụrụ na ekwentị gị dị nso ị ga-agbalị bulie ya kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 maọbụ gị gaa na WhatsApp anyị maọbụkwanụ na Facebook anyị gaa ebe ahụ zibatara anyị ozi ịbọọla chie Odogwu nwoke ọma enyi ọha ekelele gị Clara Ibolachi ekelele gị ọkpọkụ ka agbakele gaa n'ihu tinye ọnụ n'okwu ịnọ uche onye kene ya na-ekwu Mike anọkwanụ m Hospital Johnson ka akpọrọ gị na-akpa nnekede ndewo gaa n'ihu uche nwaanyị ọgụ otu ajụjụ onye ahụ m jụrụ gị ajụgakwa m onye kwuru ihe uche ọ ga-ehụta ebe a na-arụ agwụ ga-eji m ebe a na-echi ọzọ kedu ebe a na-arụ agwụ na this story that is what I am jụrụ gị na ga-ehụta ebe ihe emege ebe dị mma asịghị lee gold lee silver ihe m na-ajụ gị sị gị kọwara m ya ka o doo m anya na this story Bwala na-akọwara anyị kedu ebe ị chere na a na-arụ agwụ uche ebe m ga-agawo mba ofesi 60,000 na ebe enwe mmiri ndewo ya gazie ịbọọla chi Uche Chukwu Uche Nwadado eti okwe ri okwe Emtikara ekele m ụtụtụ ọma nwoke ọma ya gazie onye na-anụ olu ya chifeti okori okwe nke mbụ Isiochi Uche ọ dịkwara mma mmadụ ịhụta ọnụ nwanụ ya dị ole nga o si eri nri pasta naira onweghị ejikọta onwe nne ji ha abụọ isiokwu ụzọ aga Uche ụtọ mma kịta na nwanne Uche ka m gwara opportunity chepụganụ ga-esere akwụrụ paụns ndị ajụ 60,000 naira wee zọ transport ị ga-agbado ọrụ na Naịjirịa bụ kịta na nwanne ka anyị jiri akata plet nwanne ị ga-eriju afọ nwee chenji sendịrị ụmụnne gị n'ebe a ezi ka ebe ejijibela afọ ọkpọkọ ụmụ gị na 60,000 naira Uche onye a na-ekwu ihe ahụ wee ịma Naịjirịa hụ propaganda ha ejulu ime anụ ya kwuru ụka fri ghọtara ụka fri na Naịjirịa onye pụta ya ekwu oke ya gachire gị nwoke ọmanụ ya gazie ya bụ Uche obi gị adaala ụda n'ụtụtụ Uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ Uche mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya m ịbọọla chi ye Uche na Clara na bọọla chi ịbọọla chi aha wụ emefọrọ news echimọmala m ụlọ anọ ndụba na abụọ ndị okenye mesi nga na-echi agụ mgbala nọ nga ahụ ahụpụtachala ya akwụkwọ onye laikiri ka ọ laikiri onye gachiri gị ala bekee o wuru akwụkwọ ga maka ebe ndị ga-afọnụ ma ndị gị na-afọnụ awepụta akwụkwọ onye chiri gị ala bekee na olede akwụkwọ were ga ma no problem onye chekwana na ebe na ọrụ nọ amara ndị ga-aga na ndị na-agịta aga ọ bụ echikwu nke m ndewo ya gazie ewo nke a kụchapụla ị ga-agbalị kpọghachie ka ọ dị anyị lee Facebook anyị Igwe Kenneth Azụọma
ya bụ igwe Kenneth osi Christchurch dị n'Owerri zibata ozi ya ọ sị bụ ala okwu kwuru na o kwesịrị ka enyocha ya na ọ na-justify ụgwọ a na-akpọ ya site n'ikpe ihe ndị ọ na-ekpu na he who pays the piper dictates the tone. Ya gaziere gị nọ igwe Kenneth Azụọma. Ya bụ uchere obi gị adaala ụda n'ụtụtụ a anyị ahụ na nke gị dadijosi ọgbakọ ọ sị hụrụ okwu Abụala kwuru na ọ bụ okwu na-akpapụ mmadụ iwe mana gịnị ka anyị ga-ekwu na ihe ọ na-ewu ishi anyị ka anyị ga-ewu ishikwara ezinụlọ ya ama mme na ghọta wee bụrụ ya ọ sị from akara to Bwala's comment ike agwụla nke a kụchapụla gbalịa kpọghachie ịbọọla chie Uche nwa God. ụtụtụ ọma Ụtụtụ ọma nọ ya ga-etiere ọnụ Uche nwa God na Clara. King David nọrọ ụmụọnya hụrụ. okay Uche nwa God. Ịma ọ nwere okwu mmadụ ga-eme ya kwuo ma akpọ ọnụ na kọlụ ọ na-asọ okwu mkpọrọmasị. Ọ nwere okwu mmadụ ga-ekwuo ajọsi isi ọ dịkwa onye ahụ mma. Enwere okwu mmadụ ebe na ugbo enwere okwu m ga-agwa gị ugbu a gị na-ajụ m isi ọ dịkwa m mma. Ọwụ ha okwu mkpọrọmasị mana aga m ajụ Bwala m isi ọ dịkwa ya mma ama m na isi dị ya mma kama na ọwụ na ọ nọ na line ndị na-eri ezigbo ụgwọ na Naịjirịa. Bwala ahụ ugbu a agwaghị ego ole a na-akwụ ya salari na Naịjirịa. Ọ ga-ezu iji akwụ ndị nkụzi minimum wage ha ndị na 70,000 mmadụ 16. So ọ ya ka o ji weme ọnụ oge ekwu ụdị okwu ahụ kama na mgbe ụfọdụ ha na-ekwu okwu ndị a m na-ajụ ma onwekwure ha bakwara n'ụlọ akwụkwọ ọ dị ego ike agwụla ha bakwara n'ụlọ akwụkwọ atọ. Olee otu mmadụ ị ga-eji asị anyị na 2,000 pounds na ọ karịrị 70,000 naira or 50,000 naira. ndewo ya gaziri gị onye eze ịbọọla chie Uchenna ụtụtụ ọma. ụtụtụ ọma Clara nwanne m nwaanyị ụtụtụ ọma. ịbọọla chi nwoke ọma. Onye na n'ole bụ Chiforezu Nukego one of Ayazumbize. okay nwoke ọma. Uche ịbụ onye kwuru okwu anụnwa cheki ichi uche n'ụtụtụ management economically 10,000 naira ozolegila ya family. ọ dị ego 10,000 naira ozolegila ya family. Ya ewu n'ọnụ eji eri ego si na onye a na-akwụ 60. What is 60,000 in this Nigeria situation now? So ọ bụrụ na a na-akwụ family ya 60,000 naira obi ọ ga-adị ya mma. Wee Bible sị iti ji tinyere onye ọzọ ọkwa ya ka ọ ga-eji wetu ire panọ n'ọchịchị ebe ka ndị whatever they want to do. Mgbe ụfọdụ m na-ajụ onwe m ajụjụ ndị a na-ekwughiri ife a uche ndị a na-aṅụkọ olu suo I'm telling you honestly kacha mmadụ ga-esi eteta ụlọ mmadụ na-ekwu nnọọ ele ha bikọs ọ nọ n'ọchịchị wee nwa mgbe nta ka ọ ga-eji udo dị iru ya gaziere gị nọ dịka isikwakwa uchere obi gị ka Bwala sikwa wee kwuo nke ya ịma asụ uche bụ akpa onye ọbụla nya nke ya gaa n'ihu tinye ọnụ n'okwu nwaanyị ọma. N'ozi nke si n'aka Kate emelalụ m atabikwala ire ọ dị egwu ọ sị Bwala na ya ji du ọ chụrụ uche na ga nwakwala nwere onwe ore m ọkụkọ asị ịgachi chọọchị gị ime Thanksgiving bịanụ bịa jide na m ekwekwala ọ dị egwu na nke a si n'aka Okorie Judith Chinonso ọ sị Bwala ọ sị ya si Obibi Johnson na ezibata ozi ya ndewo na nke a si n'aka Suzanne Onyechi Ọjị Evangelist Onyechi Ọjị si MCC Road ọsụtụtụ ọmụche na Clara di na nwaanyị kacha ndị ọzọ mma na redio ọsọ okwu a Bwala kwuru wụ azụ okwu ọ sị ọwụ okwu onye rere mmụọ ya ka o jiri juo afọ. Ndewo anyị ewerela nke Kate emelalụ makwe n'aka si n'aka Chizi Olucho si ụtụtụ ọma magburu onwe ya nye best radio station bụ Echo FM ọ sị na ya chịkwa ọ sị ya wụ
Chizi Oluchi Pascal bụkwara onye a na-etu akụju obi na ya sikwa n'ụbọ ọjị okuku zibata ozi ya n'ụtụtụ ọ sị mfatụ na onye Okwu Bwala na-ekwu okwu onye ntuziaka onye isi ala na ndị otu ọ ga-esi were amamihe ndị Naijiria jiri na-egwu egwuregwu ọ sị wee na ndị Naijiria na-ekekwala okwu ahụ o kwuru na-ejikwala ya akpọrọ ihe maka na Bwala n'aka si n'aka King Domimite echefulachi King ọtụtụ ọma o ndị nke m na Eko FM nọsa ijisi ike o n'aka si n'aka Igbo Obaino ọsụche my man na Clara anyị amakakwa n'ụtụtụ a ndewo o wee bụrụ ya ka anyị lọghachie n'ekwentị anyị ị bọọla chi ọwụ nwafọ gaa n'ihu anyị niile wụcha nwa afọ Naijiria ọwụ nwafọ ejimekwuru okay na-akpọ Kenisi Obialọ ndewo gaa n'ihu ala Siloko okay biko nwoke kwuru ka okwu ahụ ọ dị mma 60,000 bụ ihe na-enye ụmụaka na-eje skuul this time ha ji jụọ were lọta ejimekwu ego ha ọwụ ya bụ ihe a ga-eji enye famili nri ka a ga-eji eje ọrụ ugbo maka ọrụ ugbo ugbu a ndị na-arụ anyị ọrụ ugbo na ihe a na-akpụ ha wụ 7,000 a day 7,000 a day ka a na-akpụ ndomi na-egere anyị ọrụ ugbo ọwụ onye inye 7,000 ya ji elu ọtọ ga-azụ ọgwụ ọ ga-enye dike si ngwa ụmụaka ga na zụta ihe anyị ga-eri n'ụbọchị ụmụ ụfọdụ ụmụ nwaanyị di ha na-agazi ọrụ ugbo ume nwehụkwụ ha ji enweta ihe ha ga-eri ọzi nwaanyị ha na-epu ezinụlọ n'ihi ya onye kwuru okwu ahụ echiche ewu ndị Naijiria anyị gbuo otu mgbe mana Chineke a ga-ekpere ya ndewo ya gaziri gị ya bụ ajụjụ ị jụrụ dị oke mkpa onye ọrụ ugbo ego ole ka a na-akpọ ya na Naịjirịa ọ dị ego ga-ewu sabotorion asọstrọfi kode na WhatsApp anyị ambasadọ Kizito si n'Owerri zibata ozi ọsọ ụtụtụ ọma uche na Clara na nghọta nke ya Bwala na-achọ ka ahụ ya anya ọ na-achọ ka ahụ ya Felix nwa ọzụzụ si ụmụahịa mberi ọsọ ụtụtụ ọma uche na Clara na-ehụrụ Bwala o kwutọpụla ya amamela wọta o nwere oyibo dabatara na WhatsApp anyị na nke a si n'aka McDonald si ubo mmiri ọ si ihe Bwala kwuru bụ ihe a na-akpọ microcosm amamina wọta bụkwana ihe APC nọchitere anya ya n'ihe na-eme n'obodo anyị a ha anaghị ekwu maka ya ọwa ihe na-eme n'obodo anyị a ka ha na-ekwu maka ya mana n'ikpeazụ Chineke ga-ekpe ikpe chinwe ikpe amamina wọta ebe anyị na-aga ike eme na gịnị agbọla ka ọ dị anya ahụ na nke gị n'ụtụtụ a Unix ọsị uche na Clara na Bwala chi na Bwala kwesịrị ịma na ọ bụghị naanị ego ka a na-ekwu maka ya ọkwa ị na-agwọta ọsị mmadụ ọ ga-adịkwa ndụ rie ego ahụ na anyị gwara ya Bwala ka ọ kpọlata ezinụlọ ya na Naịjirịa ka ha bịa ka a na-akpọ ya 60,000 naira. Very important. Thank you so much. Thank you. Amami na-agwọta na Naịjirịa ebe anyị bi ị ga-ịnọrọ otu a n'abalị gị na na m etere mosquito nebe nepa weta ọkụ no nebo na-aba amami na-agwọta onye ọbụla na-akụ eze ịpụta apụta ị na-adịghị siriọs akara gị kapụ gị n'ụzọ ebe ị chọrọ ịba moto ọ dị egwu it goes beyond the money na-aghọta ya bụ ihe kọdụ Igbo mọrọ nze ma ọzọ ọ bụ ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ nwanne emekwala ngagharị Le
Palebo, Shenelebo, Abito Sheka, Dabush Kabash, Lefa Sefale, Inda Boski, Wabose. Banu menu menu meji, Banu menu menu meji, Banu menu menu meji, Banu menu menu meji. I got the power,